are watching live on Planet TV. BrainPower Planet.com is live on this event. The ceremony of Late Mercy Okpalaosimiri in Achina, Aguata LGA of Anambra State. Open one and go pray on a event heading on the bed like again, whatever the road they ban, I can teach a bed like no one event like a piano was an hour welcome home. And it has said, dear, that she has, dear Yolama. Who lie, I get on the ground, no much in our 2,000 for the Tunisia de Hanover. Who must need on 2,000 for the The woman on Olo. Yes, you went on Olo and little on who are the Agoriana. Hemi hapo si me ha wore bia ze o nka na bia ze ke ka no e wore je o tsara nya mu wore bia ajo ugwa ngudo na ihe niile a na-eme ị ga-agba ebe isi wee pụpụta ebe a si pụlite ewu n'ala na-eme ihe dị n'ala na-eme ọdịnala ya bụ otu anyị fụrụ anyị n'ọkịta anyị na-eme ndị ọdịnala anyị ahụhụ ndị ajụrụ ajụ
ahụ nwa afọ Achina ite bụ ebe bụrụ ọka asa ahụ. Nna m bụ onye Achina, nne m bụ onye Achina. Adebe nke esi wee dị njọ ọbụla ikwu nne m obodo si ekpere, ikwu nne nna m ekpere, ikwu nne nne m ekpere, ikwu nne nna nne nna nna m ekpere, be nna m kwụ ekpere, na echizu na echizu, wụrụ nwa afọ wụrụ amaala Achina zuru oke, wụrụkwa ebe ezewa ahụ. So ifu na ihe anyị na-eme ebe ahụ ahụ ihe ọdịnala ka anyị na-eme, mana ọdịnala anyị na-eme nke bụ eziokwu, ime ka obodo dị mma. Isi na aja na-agwa agwa na ịkọpị na ihe nyere anụ ọ bụrụ ndị a na-ebe anụ a na-eme ya otu ihe n'ihu ya ịda azụ aga ire dịrị ahịa ahụ idere ahịa ahụ ezegola anyị na-agwaghị ezegola Achina ibe ebe ahụ awụọ ọjị dị ihe ka njọ na ọjị a ga-awa awọ na awara da ọjị ka nwee ebe a ga-awụ ya ọjị ahụ wee ga-eweta ego enye gị echi ntọ tupu amụọ nna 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 ma awụ ọjị a wunye gị a weta ngụgụ nọ n'ọba ọha mmiri ya ezo ọnụ de mmiri esekọrọ mkpakọ ya wute ihe niile anwa dị ebe ahụ agụrụ ya otu anụ agụchala ya iwu ọdịnala agụrụ ya otu a imepe ọ na-enye gị ọ gị taa bọsị ọrụ ihe eje gosi nwunye mmadụ aja ala wepụ gị bọsị ọrụ ihe eje gwuo nwunye mmadụ aja ala wepụ gị bọsị ọrụ ihe eje kọọ were ada ala mmadụ aja ala wepụ gị agụọrọ gị bọsị ọrụ ihe ete nwaanyị ime ịtụba ya ime enyi na ebiko nwunye m ga-asị enyi nwunye bata nke akịta ọ ga-agbasa mụ na famili mụ na nwunye m ọkwa nwoke nọ na ije rụọ onye tepụ ya ime ozugbo ozugbo eche ụta esi wee ngụgụ agụrụ ọjọọ eche ụta agụpụ gị adebe osi ka njọ ịpụ ozugbo ozugbo anyị jekwa afa mana ihe buru ọnwụ na ọmụmụ anyị na-ejebe ozi buru ga-asa ya ga hapụ anyị ma ezinụlọ ga-adaburugodo ụzọ bịa wuchie onwe ha na-ezekọ ife anyị bịawa ndị nna anyị ha mere omenala dịrị ogologo ndụ ihe ha ji wee dị ogologo ndụ na ha nwere nsọ mana nke anụ wara eziokwu ha anaghị eri agwa uji zata ma ngụọ nye gị $1 ka ị kwụnyere m abịa nzukọ ụmụnna ihe anụwahụ prọpati ịzọ maka echi ọ n'ihi na nna ya nụrụ ma nne ya nụrụ ọ bịaghara ọ lọtara nzukọ ụmụnna ahụ n'ebe onye nwatakịrị a isi na ya ọtọ ọnụ ihe ya wụkwuo okwu nwa enye eri agwa uji wee kwuo ya onye ka ị nwere ga-ekwu ọ na-awa dị otu anụwa ihe ndị nna anyị ha jiri dị ebube ụlọ izizi enwere mmụọ a na-akpa Amadioha God of Thunder ime azụ ala mere emetụta eze mmụọ gị ebe a kpalite ozugbo ozugbo anya ere ya na-akpatiri tinye m dọkịta anụwa nne na ka mbata ebe a ya zuo ozi ncheta na agbara m ndụ na ezekọrọ adị na mbehie ya ozugbo ozugbo ezekọrọ ga-ebe aja ala ebe ndabụ ime ihe awa itelebe ebe pụta m na-eme dibia ihe si na mbịa kere gị nwe nwaanyị nke a kere gị nke a kere gị nke a na osi gị ejikwa obi ijikwa ọgwụ kere gị nke a gị bụrụ ụzọ si na ihe anụnwa imegabeghị imechaa gị wụọ dịka ga-eji aka gị kwuo orukwucha n'ọja nwa ya nwee na ọrụchara gị were gawa ọjị taa ka ndị shọ na imegabe so ndị nna anyị ha bi n'ọnụ ihe anụ ọnọrọ omenala na iwu a ka ha dịbe desabe dị ogologo ndụ wee nwụọ ọ Filip eme agwaghị onye Ọnịsha kwa ya ọ dị fanda of kọmputa onye Ọnịsha mana aha ya bịara gị data ihe a ka ịda mma na onye ewu otu izizi agbara n'Afrịka aha ya bụ Izrọl onye ahụ ndị Izrọl aha ya bịara gị doza identity ka ịda mma na onye ewu iberibo na nke si mba ofesi nke anwa si esi pepe were bịa wee ya bụ orijinal nke anwa dịbe nna gị desara gị bụrụ ya bụ nke ọjọọ famili niile na-ata ahụta ata maka akwado ọmụgbe na ha mebiri ya emebi otu na ụlọ a dị kịta anụwa ibe anyị rụchara ụlọ anụwa lụọra ya ụmụ ya ọ nọzi ụmụ ya nọ ebe ya na-eze ha eduzie ụmụ ya sị na ihe nna ha demere ha abụ alụ ha kụrie gwa anyị kụririe imego onwe gị ihe ọma ọnwụ na nna gị dị njọ ọ chọghị ọganihu gị maọbụ nne gị dị njọ ọ chọghị ọganihu gị mgbe ọ mụrụ gị ya biwo obi edesa ya n'ọkụ onwe ike na-emegide anyị nwere ihe nna m bụ mmadụ ka eji aka eze nwa agwọ dewere na mbara obibi eze nwa agwọ ma na ihe ama na ọ ga-enye m nsogbu dewe were mụta mgbe ị na-eru ihe ahụ ndị dị ndụ ruo taa echeghị na eziokwu
I went to Amala, I made presentation. So I made a presentation. How I went over there 7 o'clock. I went over. I get put them more. I took young Baro, Emma. I said, I see you go. I see you go. Okay. Because as by then, I'll be there when you get. Nah. You're watching live on Planet TV the burial ceremony of
late Mrs. Mercy Okpalaosimiri, the mother of Professor Chris Meta, Christian Okpalaosimiri. We are live at Achina in Aguata local government area of Anambra State, and you are watching live on Planet TV. BrainPower is live on this event. The Amala Achina n'otu are here. The burial ceremony have just commenced. Oji Agbara asaa Nze Emmanuel Nzekwe. Nzakọ n'Obi. Oji Agbara asaa.
The same right, the same measurement, the same weight, the same easy, the same available. Now the able. I'm going to have one day to do now. I don't know now. Now make it remember. I need to learn. You saw the root and diaga. Now before I know when I sing behind that baby. Yes. I'm now forever. Oh. If I get one of my own songs, I'll get another. One of my girl, my girl, and was in the table. Along the club, one of Nigeria. All of the nation, Karen. They don't know the other ready. I'm not happy with that. And they brought that this is Sabbath and I'm happy with that governor. I'm going to go to them. We want to be able. I'm waiting for the Chairman, General Chairman. Achina Fuma board of APC. Now go up and say, oh, Achina Fuma. Yes. Achina Fuma. I'm going to go there. I'm going to go there. We're State, being a Soka. I'm going to end a man never. When I will all the moon Metal one more wine. All the time in their band. When I need a Buddha, modern or paper. I will be I swear I let all guy in one no game. So if I need no labor, my job, my property on labor, no one. But I am my chair. I will let all guys and one wine. Only on that to go back. The Yama, the name. So Yama will then make another man winning on their band. Make a room, no sooner on their band. Another man winning on their band, make a room, no sooner at the zoo down the door. Well, I'm very soon. I know I'm going to carry band. Galaba do I saw a young Lamburunda, Lamburunda, as I are near village. Those are those who I make room. But take me also. I am. Thank you. I'm going to go to Nigeria. Okay, tomorrow, right? On the market. Down on the bush. I'm going to put it on. I'm going to go to the